ọma na-ege m ntị na ndị na-ele m anya ọmụnwawo Chief Imo worldwide. Ihe ọma na-eme na be anyị kwamgbe nna agwa unu okwu gbasara ekwe ya dịka na egwu but today so many good things is happening and will still happen in Ekwe ancient kingdom. Ụmụnna anyị ndị n'obodo Igbo ha leti anya ha si no that ndị nọ n'ụlọ agaghị ebu ọnụ. N'ụbọchị taa anyị gbakọtara maka nwanne anyị nwoke Mr. and Mrs. Malaki Osuagwu, onye nke ya na nwunye tụkọtara aka sị mba ndị nne m nọ na village agụrụ agaghị ebu ha. Ile anya behind me ị ga-ahụ bags of food items and cartons of food items and so many other good things that they sent to us. So I am here reporting live from Ekwe ancient kingdom, Therefor precisely. So ebe ọbụla ị nọ achọrọ m ka ị nwee obi ọma kelee Chineke n'ihe ọma mere nwanne gị, because if you are happy about the good things that God has done for your brother, he will remember you. Years back I am heard that time nwere ike ịgbakọ na this kind of family. Onwekwere so many other places anyị gagoro mee ụdị ihe ya na asị ihe ọma mere nwanne m ya mee gịnị ya mere m. Onye nwere ihe ọma na-eme ngo onye ọzọ sọrọ dị ya ma onye ahụ ọ ga-eji ala ezere mmiri. Anyị kelee egwu nwanne nwoke Malaki na nwunye ya na ndị ezinụlọ n'ụlọ ebe anyị icheta anyị na mgbawa dịka ugbu a maka na enwere onye ọ ga-anwụrụ ya asị ebe ya rịgbala mma ebu ndị nọ n'ụlọ asa ha na nwa anwụ ha nwụcha ochi nghọta ha chee ya egwemrikwu ụmụ ndị ọzọ mmadụ dịka oke ochi na Tochukwu na ndị ọzọ merere ọ wụọla egwu dị legacy na Therefor nata ụmụnne anyị na-echeta anyị anyị sị Chineke webi n'igwe onye nke gburu ụmụ Israel mgbe ahụ sị na ha were ọbara nwa atụrụ jụọ na post ụdọ ha na mgbe angel of death ga-agafe ọ gaghị erute ha ọta ha ka anyị sị ọbara nwa atụrụ ahụ ọbara Jizọs Kraịst ka anyị ji na-ekpuchi Therefor ekpuchi Ekwe at large ekpuchikwe ndị Igbo ebe ọla ha nọ na ikuku nke ọnwụ na-agide erute anyị n'aha Jizọs. So ihe ọbụla ị na-eme asị akụrụ ụlọ ya kwa ebe oshi, you have to start from home. Start from home. Ka Chineke nwee ike gozie gị. I want to go around and show you one or two persons, then you hear the voice live and direct. Nwanne anyị nwoke ọ ga-adịrị gị na ma ekpupụrụ m gị okpu. Aha m Collins Osuagwu, younger brother Malaki Osuagwu. The Malaki Osuagwu ọ hụrụ ndị Therefor n'anya ka ọrịa na-akwụ ebe niile. Everyday ya kpọkwara ya na atụmele otu Therefor ele ote ndị ọ hapụrụ pụwarị nsa were anyị na-anwakwa n'ike anyị. So mgbe ọ nụkwara na mere lockdown ya sị oke ọ makwa na many people ga-apụ ezi agịdịghị agbata ihe ha ga-eri atụ ele otu ha si amanage nsị wee ha na-amanajikwa n'ike ya sị oke na enwe ihe ọ ga-eme serizie taa ya sị kpọkọta ụmụnna asị ka onye kwere mmadụ ngwa na ọ ga-enye ya akwa iri ọ ga-eri inweta otu ga-enye ya na-eri erikwanụ ndụ na-echerekwa ndị ọda wons si ọ sị ụmụnne ya ndị ọ hapụ n'ụlọ na ha riwego ndị a ghọtara na with time ọrịa ga-ala I pray na ọ ga-ala n'aha Jizọs. Alright, ụmụnne unu anụ na ihe nwanne anyị nwoke kwuru, ọ bụ ya bụ onye eziri ozi ziwara enwe ndị a ga-ezi ozi ihe ị ga-anụ na ejili ya gbaa Naija bet mana eziri ozi asa ozi eziri ahụ na ọkụ o ruola eluigwe ntị onye awa ahụ na ọka anyị nwere ugbu a and ozi ahụ eziri ya o ruola anyị aka. Chukwu gọziere anyị ya n'aha Jizọs. Nwere onye m chọrọ ka anyị hụ ugbu a, isi afụrụ kwaba okpu, the father of the house. onye a kpọkwara ka nwa m nwoke ejide nwunye nwoke ugbu a ma sịkwana m nọ nga mgbe ọ ga-eji anọkwala m mgbe anyị na-eji ozi asị m Chineke gozie ibe ahụ gozikwe na ndị ojiri oji onye ojiri oji ha abịa ọ bụ ihe ọnwa nwere onye ga-akpụrụ ya ka onye ga-aza ya bọta ụmụnna ya kwuru okwu ejikwe na ahụ ojiri ha abịa asị m Chineke chegide ha chegidekwe na ụmụnna ya na ibe na ibe anụma eje elu ha na ụmụnna ya nọkwa n'ụzọ ha nọchi ike nwụchi ọnwụ nọ n'aka na ihe ọrịa na-abịa na atọ onye ọgịda eme onye iwu gide eme onye azụ onye anyị nọwo ịnụ ya n'akụkọ onye ọbụla ahụ lokal gọọmenti isu lokal gọọmenti eme ntabi Imo Chineke ga-egbochitara ihe ọgịda efeta ibe Chineke kachie anyị ya n'ochi ụzọbe ọrịa na-abịa ka ọ ga-abịa ihe ka m kpụrụ ọṅụ kwe na ị ga-emeziri m echi site na Jizọs Kraịst bụ onye nwe a na-akụkọ aka ebe a dịka kwara m papa anyị aka. What a wonderful speech from our father. Ọ bụrụ mpa niile
ka obiọma ga-akpa na nwa ha chọrọ inye mmadụ enwe ndị ọ ga-ahụ ha gbochie ihe ọma nne m ihe dị mma ka anyị ga-emere gị ayama onye ọ ga-adịrị mma ayama ezinne m ihe dị mma ka anyị ga-emelụ gị ayama mama onye ọ ga-adịrị mma ayama enwere ezinne n'ekiti anyị nke ọbụla enwere nne obiọma na-akpa onye ọbụla bụ nne ekpere m n'isi ndị nne niile bụ na ha ga-adị ndụ rie uru ahụhụ aka ị gaghị amụcha ụmụ onye ọzọ azụọra gị ha ị ga-amụ ọzụọ n'aha Jizọs biko ka anyị mara nụ aha mama anyị amụ ezinne Justina Osuagwu ọ na-ime ha obi m ọdụ ị ga-ama ọnụ ọgbọ Paulina ebe mgbe ọ gwara m sị na ya ga-eme ihe rete m nsị ka ọ bụ na nrọ ka ọ bụ na mmanụ ya emekpaghachite m sa biko Chukwu ma ebe gaa n'iru ya emekwa ejite akpọ ụmụnne ya kwana ha abịazi oke atị m Chukwu gozie ya ebe ọbụla ọ ma Chukwu ga-egbere ka ya ka kenecha ihe n'aha Jizọs ọkwụ na-anụ na ihe mama anyị so obi dị awụ Paulina asị ya ebughi obi ya na onye ọbụla Paulina nga lekwe gị n'obi mma anyị ahụ m ze onwe ezi Ibejuba Sabinus onye isi ala Ekwe anọ nga ata maka nwanne m nwoke kwara ya oku so a bịara ihe oriri oku ihe na-eri kwa obiọma so ekele m na ọbịa ọbịakwara biko ifo m gawa n'ihu mgbe m na-aga ọjọọ ewụtara gị ọjọọ ata bịa menye gị were gara ma iwe onye bụrụ ya let ụna ahụ na ọjị keme erule m aka ọ jiri ụlọ so mgbe nwere m nwoke gwara m na nwa ya nwoke o ziri ozi erukwa m ozi pen n'afọ ama na ozu milion so Chineke nna ga-agozi nwoke mara ka ezigbo nwa ma nwere nwoke gụrụ ozi aka Chukwu ga-agozi ya nna ya na nne ha kwana anọghị n'ụlọ n'ihi ya nwere ya ga-anwe ikwu ole so nwere ọsọ ụfọ ngere eme mmụọ ga-eji agwọ ọgwụ ego ndị eso ga nna eze ga n'ihu ọ gara nwa mma ọ gara mma na ekete ya n'ụlọ ndị ya na obodo ya na nkwọ ihe o mere ihe enwe ngosi ka ọwụ a na-apa ara amata last month anyị gara ihe Tochukwu Ụnachukwu Chihu agaghị Festus anya kudo na Simon anya kudo taa nọ n'ihe Malaki Osuagwu ụtọ na-adị echi agaghị ihe njepụ otori ya so Chineke na gozie Rumezọ ma gozie Ekwe gozie Imo steeti ndị chifu Imo Comedy na-abịa ikwe ka eze Chineke ga-agozi ihe ya na ezinụlọ ya ndị legara ha na-akwa arụ ọrụ Chukwu ga-agozi ọnụ ebe ka iche anya Chineke ya na-eme dị mma ọ ga-adị ọnụ mma Chineke na gozikwe na ọbịa na ọnụla gị ị ga-eji obi ọma ala ya ihe majọrọ ya njọ Chineke na Rumezọ ụfọdụ ọ ga-aza ma n'otu n'otu ya so ọrịa na nakwa ile kwere ọ gara akwara ya n'aka chifu Imo kwere so achị ka ọ tụga ọrịa na nwaanyị achị ka ọ gara na ihe ọbụla nne na nna nyere anyị ihe taa ọ gara ha mma na ụmụ ha nwa Malaki na nwunye ebe a nọ ọ gara ha mma ma nwa jikọ na oji ebe ejiji Chineke na ha niile n'otu n'otu asị ụmụ eze ọfọ ndị omaanyị mụtawa nwata eze mgbe oche chifu Imo tukwu mmụọ mụtawa na ezigbo nwa biko na ọ ga-ada ya ma n'otu n'otu Chineke na gozie ya ga ya bịara ya ji udo bịa ga-eji udo ala na gozie ka ọ da ya ma chetara mgbe niile ebi ebi My name is Engineer Dikin Alakuzakios, the youth leader Umezofo. I want to use the opportunity to thank our brother, Mr. Malaki, and the family, especially our father, using the opportunity to give us these palliatives. The ambassador, this pandemic, we want to cushion the effects of hunger in the village, and he shows that he loves his people. So we cannot forget him in prayers and his family, that God will bless him. Even the youths all over Numezofo, they are all happy. So we cannot forget him in prayer and the family, that this thing he has just done, God will give him more 100-fold in Jesus' name. Amen. Thank you very much. We are happy you appreciate it. Man, I got no obodo na na-enwero youth, that obodo anaghị aga n'iru. And obodo just youth, good youth, because ịbanye n'obodo na-akwalite all youth. Obodo na-adakwa nwa ahụ ọjọọ, all gịnị, all youths. But unfortunately this place, I nwere good youths, nwee good leader. So every other thing ga na-eme gịnị ka na-agazi ọfụma. Ana m ekele ndị youth niile ka ha si wee kwado mmemme because ama m na very soon ndị niile anyị fụrụ around ha ga-ewetakwanye this community in Jesus' name. Our people, as you can see, our mother is sitting comfortably in Obi ebe alụrụ ya. So I want to hear from her ka ọ gwa anyị aha ya biko. Biko aha m wụ Ezinne Caroline Ibejuba so onye na Obi ya. Amadị m otu obi eri ma adị m n'ihi gịnị ihe ọma na-arị m mma. Ihe anyị na-ekwukwa ndị omo na-ekwusị
anyị mụjidoro ukwu kpọrọ nwa na-elu obi ka e mara n'ihi ọwụdị iji ngwa ọwụdị okpoku ugbu a ọ dị egwu ọrịa ka gbafukwe ka agbaka n'aha Jizọs ụmụ anyị emeela anyị mma amaghị na ihe anyị na ụda awụ bịariwe ọwa ego ha na-ewetachi anyị na-eri asa ọrịa nọwa anyị achọdị ịmanụ obiọma na-akpa anyị dịka ji asịrị atọrọ mbụbụrụ igu ha na-eweta anyị na-eri anyị akpatụdịrị ha ego ha cheta nne cheta nna cheta ikwu cheta ibe nne na nna ha asụchidie ewuredịrị ihe ahụ ọ sọrọ kochie ya so ọ na-ewi na agịda egwu ya ha asị gawa n'ihu asị m otu asịrị gaa n'ihu otu ihe ọma ga-eji akpọ ha ihu n'aha Jizọs ụmụ anyị nọ gajiri ọzụzụ na-akpata asịrị ha nyeme nna nne ha asịrị ha nyeme nna nna ha ha sọ ha mee ihe zọfọ eze arọ ma nwoke ha ma nwaanyị ha mmụọ ga-erite ihe ọma ha kpatara ihe ọma enweghị ike ịgwọ ọgwụ na akpa ha n'aha Jizọs enwere onye a ga-enye epiwo n'ọka nga a na-apị mpi ọgịga akpọ ihe ma ụmụ ya mere ịgịda aza ma ndị a na-ewetanụ ha sị ọhịarị ụzọ rie Jehova eze ndị eze ọ gbajiri igwe kpọ ya nkụ ana na-agba egbe na-akpa nri ị ga-ekwe ka ihe ụkọkọ na-akpa ha n'aha anyị nwere obi ụtọ n'ihi na etosere m ịba bụ onye chimo enwere m obi ụtọ n'ihi na etosere m ịba bụ onye chimo ka obi dị m ugbu a o nwere mgbe ụfọdụ ilecha nne a sị nne bụ nne enwegwa na-agụ nne o nne nne o nne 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 o nne nne o nne nne mama nne jọnjọ ọ bụkwa nne m unu hụrụ ka ha obiọma si na-akpa ha bikọs onye ọbụla nwa ya na-eme ọfụma obiọma na-akpa mana nwa gị ga na-eme ọfụma mgbe ole ị ga na-anọ n'use ya ka eji suzuzie enweghị ọfụma o nwere ndị mebi ekwensu batago n'ezinụlọ ha duhie ụmụ ha ha na-eme ihe na-adịghị agha Chineke bata meziere ha ya ka ha nwee ike ịnweta ọnwụ a nke anyị na-eri n'ụbọchị taa n'aha Jizọs. Aha m ọwụ Chidimma Eze ni Osuagwu Mrs. Elebe ala na alụm n'ụmụaka chema n'ọkwa ụdọ ka alụrụ ọwụ ụmụaka amadụ m ebe ọkwa ụdọ. Okay, so you are happy? I'm very much happy. Thank you. Thank you. Una huna that next year they happy and every other person is happy because muma adigodum over happy. Thank you, and God bless you. This is Chief Imo's production. Keep on subscribing to our YouTube. Just click on the red button. Ihe ọma ga na-eme gị na-achịrị watch. Chefuo BP. As you do that, God bless you in Jesus' name.